Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. E nweela ọtụtụ ntamu na ntakwu n'ụlọ ọrụ ndị agha ala anyị dịka onye isi ala Tinubu jiri bugo n'otu ntabi anya onye isi nchekwa ya Nurudin Yusuf gbagogo ọkwa Brigadier General. Ụlọ Igbo Becha Ọgwụ ekposala mkpesa ndị gọvanọ pati PDP webatara megide ọchịchị ọdụrọkwa n'ime steeti Rivers ma kọwaa na onye isi ala nwere ikikere ruru ya n'iwu ikwupụta ọchịchị ọdụrọkwa n'ime steeti ọbụla e nwere ọnọdụ gbata na ya. Aliko Dangote akatọọla nhọpụta ọchịchị gọọmenti Buhari họpụtara onye na-azụ ahịa dịka onye isi nlekọta ụlọ ọrụ mmanụ ala anyị ma rụtụ aka na ya bụrụgo na-ekwupụta ohere irepụ ụlọ ọrụ ọdọ nsịpụta mmanụ ala NNPC ugbu a na onweghị onye nwunye ihe nke ga-azụrụ ya. Ndị omekome na-eyi ndị ọha egwu bandit wakporo ma tọrọ ndị ụka ekwa na ọchịchị kansụl Kababuno nke steeti Kogi ụnyaahụ gbuo otu onye ma tọrọ ndị ụka karịrị mmadụ 20 nke gụnyere ụmụaka na otu nwaanyị dị ime. Onye isi ụlọ ọrụ road safety ala anyị Shehu Mohammed ekwuola na ha ga-anwụchi ma kpọpụ Pela n'ụlọ ikpe n'ihi na ọ na-eme onyonyo vidiyo live nke butere ihe mberede okporo ụzọ. Ụlọ sineti ala anyị akpọkuola onye ndụmọdụ nchekwa ala anyị ka o menyocha ozi ụgha nke na-ekesa banyere ọnọdụ ahụike Godswill Akpabio. Onye sinetọ na-anọchi anya ndị mpaghara Abia South n'ụlọ sineti Enyinne Abaribe akọwala na onye isi ala Tinubu agaghị enweta mmeri n'ime afọ 2027 n'ihi na onweghị mgbe o nwetara mmeri n'ime afọ 2023. O jikwuru ha ahụ katọ ndị ndọrọndọrọ ọchịchị ndị na-eji ụmụ ha na nwunye ha chewe ihu n'ọchịchị gọọmenti ha ma dụọ ha ọdụ ka ha jiri Peter Obi dịka ihe nlereanya n'oge ọ bụrụ onye gọvanọ. Otu onye ọkaiwu nke Maazị Nnamdi Kanu Maxwell Ọpara akọwala ugbu a na ihe mere o jiri bụrụ ihe dị ike ime mkpesa n'ụlọ ikpe megide nchabi ikpe mkpụrụ ọka amara Nnamdi Kanu bụ maka na o ji aka ya ekwuchite ọnụ ya n'ụlọ ikpe nke pụtara na oge eji aka ya mee mkpesa n'ụlọ ikpe bụkwanụ nke na-adịghị mfe ka ọ dị ugbu a n'ihi mmachibido ngagharị ya n'ụlọ mkpọrọ. Regina Daniels akwala arịrị ugbu a na obi erughị ala n'ihi ka sinetọ Ned Nwoko jiri gbochie ya ịhụ maọbụ kwuoro ụmụ ya. Ọ kọwara agwa Ned Nwoko dịka agwa ụmụaka bụ nke dị na-egosipụta ụmụaka ahụ n'ihu ọha. Otu jikọtara ndị ọrụ obodo n'ala anyị NMC na mkpirisi bekee nọrọ taa mee njegharị iwe n'ụzọ udo gba gburugburu ala anyị megide ọnọdụ enweghị nchekwa nke na-ehi odo ugbu a. Joe Ajero, Omoyele Sowore na ndị ọzọ so na njegharị iwe ahụ. Joe Igbokwe akpaala arịrị ugbu a ma kọwaa na ya tinyere uchu ya niile ịkwado pati APC mana ọ bụ ihe mwute na onweghị onye hụrụ ya dịka onye tozuru oke ịhọpụta n'ọkwa onye nnọchi anya ala anyị n'ime mba ofesi. Enwetala kepụkepụ na ndị uwe ojii nọrọ ụnyaahụ n'ụlọ ọgwụ nwụcha Habib Hamzat bụ Pela n'ihi atụmatụ iji aka ya gbuo onwe ya. Ụkọchukwu Chris Okafọ alụọla nwunye ọhụrụ ụnyaahụ na steeti Lagos n'agbanyeghị ebubo onye na-eme ejije Doris Ogala na-ebo ya bụ ebubo ịgbahapụ ya n'oge o kwere ya nkwa ịlụ ya. A ga-echeta na nke abụghị nwunye mbụ Chris Okafọ dịka ya na nwunye mbụ ya Besem Okafọ gbara alụkwaghịm n'ime afọ 2014 dịka Besem boro ya ebubo ịkụ ya ihe na imetọ ya. Onye isi ala Donald Trump akọwala na otu ihe mere jiri machibido ụmụafọ Naijiria inweta akwụkwọ ikikere visa mba US bụ n'ihi na otu Boko Haram, ISWAP na otu ndị ọzọ na-eyi ndị ọha egwu katọrọ ute dị n'ime mba Naijiria. Ọchịchị etiti agbapịachila ụlọ akwụkwọ Unity School 47 ha gbachikọrọ izu ụka ole na ole gara aga n'ihi ọnọdụ enweghị nchekwa. Ha rụtara aka na ha ga-etinye uchu ha niile n'ichekwa ndụ ụmụ akwụkwọ. Ndị ụlọ sineti enyela nkwado ma kwupụta Fani Kayode, Reno Mokri, Mahmood Yakubu, Okezi Ikpeazụ na mmadụ 63 ndị ọzọ dịka ndị nnọchite anya ala anyị n'ime mba ofesi. Ụlọ ikpe nọrọ taa nye iwu ka nara n'aka ebe aka chịburu steeti Anambra Chris Igige pụọ n'aka ụlọ ọrụ EFCC. Ndị omeiwu anọ nke ụlọ nnọchite anya etiti sitere steeti Rivers agbahapụla pati PDP ma sonye nke APC. Ọgbaghara batala n'ime pati ADC ugbu a dịka otu ọzọ esepụtala isi ma chụpụ onye isi oche n'oge gara aga Ralph Nwosu na mmadụ 14 ndị ọzọ dịka ha kwupụtakwara ọgbakọ ha nọrọ họpụta David Mark dịka onye isi oche dịka nke iwu na-akwadoghị. Mba Burkina Faso atọhapụla ndị agha mba Naịjirịa mmadụ 11 na ụgbọelu ha nke ha jichiri dịka onye minista ala anyị nke na-ahụ maka ihe ndị na-eme n'ime mba ofesi Yusuf Tuga zutechara onye isi ala nke ọchịchị ndị agha wegara ọchịchị n'ike Ibrahim Traore. Ụlọ ọrụ INEC enweela nnọkọ n'etiti otu pati nke Turaki nọ n'isi ya na nke Samuel Anyanwụ nọ n'isi ya iji ghọta ihe mere ha ji anata akwụkwọ ozi abụọ site n'aka otu abụọ. Onye nọrọ n'isi oche nnọkọ abụọ onye isi oche ụlọ ọrụ INEC ọkammụta Joash Amịpụta. Onye bishọp ụlọ Catholic Diocese Sokoto Most Reverend Matthew Kuka nọrọ ụnyaahụ bụ Tọzdee n'oge njem nleta n'ụlọ mkpọrọ kwa afọ ya gaa leta Maazị Nnamdi Kanu. Ọ bụrụ oge mkparịta ụka na oge ịchị ọchị. Onye deputy superintendent ndị uwe ojii Isa Abdullahi bụ onye arụrụ aka ọjọọ inyepụ ndị omekome egbe site n'ọba ngwa agha ndị uwe ojii nọrọ n'abalị 16 nke ọnwa agbagbuo onwe ya dịka nwụchiri ya naanị n'abalị 15 nke ọnwa bụkwanụ mgbe a malitere ime ya nyocha. Ndị uwe ojii steeti Niger anwụchiela ndị uwe ojii na-eme ya nyocha n'ihi nleghara anya ikwe ka nwa amadi ahụ jiri aka ya gbuo onwe ya. Ndị uwe ojii steeti Lagos anwụchiela nwata akwụkwọ gbara afọ 15 Victor Aligbo ma nwụchie ndị enyi ya mmadụ 4 ndị ọzọ n'ihi ịtụ atụmatụ ntọrọ onwe ya ma jiri ụzọ aghụghọ ahụ napụta nne ya $1 na ụma 7. Otu pati PDP akọwala akwụkwọ atụmatụ mkpata na mmefu afọ 2026 Tinubu wepụtara n'ụlọ omeiwu etiti dịka atụmatụ ime ka ọnọdụ ihe isi ike gaa n'ihu iri elu ọjị. Onye isi ala Tinubu ekwupụtala otu omekome bandit, otu ọbụla na-akpagharị egbe na otu nzuzo ndị na-egbu ọchụ dịka otu na-eji ndị ọha egwu.
Gọọmenti steeti Ekiti achụpụla n'ọrụ onye dọkịta bekee ahụ nke ji ụzọ iwu na-akwadoghị wapụ akụrụ kidney onye ọrịa ma kwe nkwa iwepụta ego nke a ga-eji dochie akụrụ kidney ahụ. Osote onye isi ala Kashim Shettima ekwuola ma ọ bụ naanị onye nzuzu onye na-achọ iji aka ya egbu onwe ya bụ ya ga-azọ ọkwa onye isi ala megide Tinubu. Ọgwụ bụ akụkọ ndị hiri odo n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.